again. He didn't cut a bread. He got it. Maka no one you put your way yard have go. Onye jipuru we mono. Ni na hendo na lu wa wana wara. Balen. Ezem kochi. Omena dollar. Ezimwa. Kari ni na ipo kaso. Yadrege. Ole wenye suwake ya kachama. Ole wenye suwake ya katoto. Omego. Ali moyo sura mala ya manelo wa. Onye tipelo wa emoko moko. Engineer Emmanuel. Imako Foods. Imako Global. Engineer Magani Yuna Ibukas. Imako. Asimki ole wenye suwake ya kachama mo parakwe. Ole wenye suwake ya katoto. Haji kuna baba weme. Onye tipelo wa emoko moko. Wadi brage madness. Oh, Sir Joe Oparaku is the celebrity entertainment part of Nigeria. Apanya winner. Onye Okomoko Volume 1. Uwa wukonye. Elu wa wukonye. Wanyi biara bialu wanyi galala. Onye bichanu wa ye wele ke ya jeburu chukwu. Onye na kwa nelo wa ya batara ya nelo wa oshukuru. Awa biari je wala o. Awa biari je wala e. Awa biari je wala o. Chief Ike ihe na-etu. Onye Okomoko ekelekula. Onye aṅụrụ masị wake ya kacha mma. Onye aṅụrụ ma nwechabe ya bụrụ adụzọ kugbo. Ala Igbo gakwara m ihe mere ụwa dị mma. Elu ụwa ashọrị. Onye jikwara ụwa ebe okomoko. Abacha. Oke. Aka mere ndị egwu. Ala dị black. Onye na-agbadoro ego na-achụfu nwanne ya naanị ebiri. Ụwa narịrị ya na mma. Joshua. Oso Jimbise. Oso Jimbise. Onye bana kuye mebu kweli be o. Onye nire maya tele wande o. Idi da kwa je wande go tori me bano nelo wa. Oya kaina yo chukwu. Chief. Ike ihe na-etu. Ike Simpotos Nigeria Limited. They don't got reggae number. Mana kara di no. Onye rara du, waile ya rara du. Chede du wande gi o, bode reggae number. Oya kaina yo chukwu. Imana tu keme bupeli begi o. Kini da kwa nye wande ko chori we kanu. Oya di limba ya chede wande o. Hello wa. Oya kaina yo chukwu.
iwe rọnọ shie ụzọ dị iwe gbara ọnọ shie asị mmadụ iwe gbara ọnọ shie nwoke ọgbataku rụrụ ụlọ zụta moto nwoke zụta ala n'ala bekee lọrụ ya gbalịkwa nweta ọnọ shie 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 ụzọ dị ya gbalịkwa nweta ọnọ shie ya gbalịkwa nweta ọnọ shie Association of Nigeria, Mbise branch. This is our newly elected chairman. Onye chiande bunine kwana Mbise, including Minowem. Owu chairman e jonume. Chairman in Nigeria go. Wako bana kono nulo. Yasuna moto sudala me travel. But yabali pa we don nochi. Asim yabali pa we don nochi. Yabali pa we don nochi. Yabali pa we don nochi. Chairman ayabali regena ma. Nani Onye Okomoko Chief Princess Abiwam Aga direge namba Wacho fonne Opo wenye popa sawezi yo Popa sawezi Ali boba bula miye mele wademna Hello wa shibeli kele Yedi kwele wa yemo komoko Omego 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 Wacho fonda yo Omego Omego Wacho fonda yo Omego Chifo nyebu chiwe bumuzo Omego Ndeke wolende Omego Na wunu muru roja Because madam una no haranda abi Omego Ture ni mia Omego Omego Managing Director Royal Garden Sebe Kanye Omego But asimu ole wenye suwake ya kachama wa parapie Ole wenye suwake ya kachama Ani yoyo sura mara yo walele wana sura Oye jikele wale boko Oye jikele wale Oye jikele wale Kata ye bara ya na buma, oye luke kete ye buru ya na buma, tiro ye kobu ye jo, awuni ruchuku ka wiro kweso, ome magana nuwaru ya na lowa, ome joga na nakya o, kitelo wa wo baba ya lele, kitelo wa wo bala wa ya o, elu wa di kaforu o, elu wa di kapola ba e, kitelo wa di kapofu moromle.
next person, please.